Ndewo ndị Igbo be anyị. Taa anyị ga-akọ akụkọ gịnị ifo. Nekwe na anya Adaobi etogo ogologo, oke nwa too ogologo, mmụọ dịzịa gịnị mkpụmkpụ, ike gwụkwara ụmụaka. Ịkwụ ọtọ papa, ịkwụrụ ọtọ ngwana ịnọ ala cheli ka anyị kọọ na akụkọ ifo. Ọ lụrụ ofu nwa wee na mama ya na papa ya bili anọkatazia. Mama fa ochie arụ n'ahịa asị ka eje neti papa fa wee mịpụ wee jee ineti ọkwazịkwa obele nwa banwe na o jee inete mama ochie maka arụ adịrọ mama ochie. Nwa ahụ na-achọgali papa ya na-ajụ mama ya na-ewezi iwe na-asị na ọ chọọ papa ya ọ na-achọgali ya. O bidozie debe akwụkwọ na-ewe iwe na-ataka ntaka. Mama ya wee mechie achịcha oyibo nya keeki wee sị ya jee bujeli grandma ya nne papa ya, maka nne papa ya bi n'ime obodo, panwa bi na township. O jezie mama ya dọọ nya aka na ntị si ya isi n'ụzọ dị n'ime ọfịa, si n'ụzọ dị ogologo mana ọ ebe mmadụ niile na-aga. Si ụzọ dị ogologo, o tere aka mana mmadụ niile na-aga ebe ahụ. Isi n'ụzọ ime ọfịa. Nwa ahụ kwe maka ụzọ ime ọfịa dị nkenke, ọ ga-eji ọsọ batakwa. Ụzọ mara mma dị ogologo, ị ga-aga tie aka mana ị ya adị save nya. Nwa ahụ jiri iwe ma ọ kwekwere ekwesị mama ya oluzie owele iwe na ọ chọọ ije ọsọ ka ọ nataja chọọ papa ya, maka ọ chọọ papa ya agịdị gbafu ebe a na ihe emebi iwu gị iwe agịdịgba agịdịgba nya owele iwe na ọ na-achọgali papa ya. O jiri iwe wee si ụzọ ahụ dị nkenke dị n'ime ọbịa wee baa wee na-aga. Ọ fụjuru anya mbọsị ahụ ofu obele nwa kpụ nnukwute efi buru ibu. Nwa ahụ si ya kpụrụ efi ka onye achịcha oyibo nya keeki ọjụ si ya na achịcha oyibo grandma nya bụ mama ochie na ọma nye na o jije nye mama nnukwu. Ọ na-agakwa opụtakwa fụ ofu nwa sikwa ya agụụ na-abịa obele nwa si ya biko na ọ chọọ ka ọ taa achịcha oyibo. Ọ jụkwa, ọ na-aga ọfụkwa ụmụaka na-abụ nọlụ ka ndị furu efu. Ọ na-ajụ ya kee mama unu, ọ sị ya na o jere ịkpata nkụ. Ọ na-agakwa ọ nọkọtazie oyi tụbụ ya o negheli anya fụ akwa wụsa na ọ chikwala akwa ahụ yie. Mgbe o chiziri akwa yi ụjọ bidobe anya arụ anụ ọma jijiji na-ama jijiji. Earthquake bido mebe ụzọ niile gbajije agbaji. Ọfụ ọzọ ụzọ niile bụrụ ọfịa ọfụ ọzọ ụzọ ebe esi aga walawala ezi esi aga. Ihe o mezibu obido na-agba ọsọ ọ dịka onwe ihe na-esuye n'azụ. Ebe niile na-eme jim na-esuye n'azụ. Ọ na-asị unu anụ na-azọ janjam biko ịzọzikwa na janjam. Unu anụ na-azọ janjam biko ịzọzikwa na janjam. Otiri mkpu na-aga ozugbo ọnwa pụta n'ofu ụlọ. Unu anya ọ bụrụ be grandma ya nya be mama ya nnukwu. Ọ gbaba kụọ aka osi anya bata. Ọ bụrụ ozi onu mama ochie, ọ bụrụ onu ọmara ama. O jisi ike baa oluzie fụ mama ochie ọmakụzia mama ochie. Ozugbo ọmakụ mama nnukwu, papa ya si n'azụ mapụta makụọ anya wee ṅụrịa n'ihe ọ na-achọ n'uke enu ka ọ fụ n'uke ana. Nya papa jee inete mama ochie na-enyeli aka na-eneti ya ọya. O wee makụzie nya ihe a na-achọ na Sokoto ka afụzi na Sokoto. Ọ ihe ọ pụtakwa na nna dị mkpa maka na ọ chọọ nna ya chọọ onye ọfụrụ ya ọ chọba ya bụ ịchọọ nna gị efuru ịchọbakwa nna gị
tupu nna gị aghọọ nke onye ọzọ, ị chọba ya n'oge. Ọzọkwa bụ na nne gị gwa gị okwu ikwete ihe ọ gwa gị, maka o ji esi ụzọ dị nkenke ka o mee ọsọ wee gbanaje chọba nna ya. Anya atakwu ya ụta na-eme ọsọ ka o jee chọba nna ya, maka nna ya dị mkpa, maka a sị oji nna ka na nna bụ ihe. Oji nna ka nna bụ ihe. Ya bụ ọ na-eme n'ọsọ ka o jee chọba nna ya, na ọ na-eme isi nna ya, mana ọ fụsiri anya na ụzọ ahụ osi egwubalị arụ, mana o mechie kaa anya tibe mkpu nya ihe iwe ga-egwu ibe ihe ahụ egwu. Maka mgbe ihe ahụ na-amasị ọma jijiji na-ama na ọma jijiji na-ama ebe niile na-adazi janjajanja ya na onwe ebido tibekwe mkpu na-asị onye anụ na-azọ janjam, onye anụ na-azọ janjam, biko ịzọsikwa n'ala m janjam. Otibezie mkpu ihe ahụ na-atụzi egwu wee gbakwa ọsọ. Ifuru ya na ọ kara anya, ya bụ brave kwụọ na aka. Ọ bụrụ ihe ibe ga-egwu gbara ọsọ, ihe ibe ga-egwu yibe ihe ahụ egwu. Kedu ihe unu mụta ụmụazị? Amụta m n'ihe ge ntị na ihe nne gị kwu, ọ gwa gị gome nke ya na-eme ihe ọzọ gwara gị gome. Ndewo Adaobi, ikwutekwelie gụgee mama gị ntị, ime n'ihe mama gị ihe ọ si ga-eme n'ihe imenie nke ọ gwa gị mee, maka ọma nghọgbu gị n'ụwa. Ọ fụrụ gị n'anya, ọ chọọ ka ị baa ụlọ, ọ chọrọ ka ajọ ihe mee ihe ege mama gị ntị. Mama gị agara eme gị ihe ga-emegbu. Ngwa oke nwa kwuo ihe ịmụta. Igwuri na-iwe ma iwe ọbụrụ onye ya iwe, maka na ọbụbụ ndị na-achọ ihe iwe mbe onye obere na-achọ ihe nyetụtara m ya tupu ọlị. Oke nwa na-akọwa na-asị iwenele ihe dịrị mmadụ nye onye ọzọ ọkwa. Oke nwa akọwatakwa nnukwute ihe mara mma. Oke nwa na-akọwa iwenele ihe dịrị mmadụ nye onye ọzọ, ime n'anya ukwu, maka anya ukwu na-ebute ori. Ihe ị nwere tụọ gị n'anya oyi ọ na-akọwa, maka na achịcha oyibo mama ya mesi anya ji enye mama nnukwu ya mama oji ope mpe dị na nkata opeke, mana o nwee ndị kpụnyeli efi ka ọ na-aga n'ụzọ ọjụ si na ihe mama ya gwara ya ka ọ ga-eme. Ọ ya na-eji maka nnukwute efi Awụsa ka jee were ihe dolu mama ya ochie jee nyebe. Mba, o mere anyị ukwu ọnọrụ nnọọ ya na-eme ihe mama ya gwakwara ya nya. Ọ chọrọ ime anyị ukwu. Ọ bụrụ na ọ kpụrụ efi Awụsa ahụ, o nwere ike ozutekwa ihe dị njọ n'ụzọ ma ọ bụ ịmago amadị ihe aka eme, mana ọ kpụrụla efi Awụsa bakwelie nkwa ya kpụrụ efi Awụsa ka o nyebe achịcha oyibo ọjụ. Ọnya bụ ịbụ a man of integrity, ya man of your own, of your word. Yara bụ onye a na-akwaghalị ikuku kwuo ịga ebe ikuku kwadoro gị ịnọkọta ịmago. O nwere ike ikwenyekete n'ihe ofu onye abịa kwaje gị fọsụba gị ịmago nya gwabazie gị okwu adaṅa igebekwe ntị ebe ikuku kwuru ebuje gị ebe ị na-ege, kama ị ga-akwụsi ike mmalị nke dị mma si mba gbaa ụja si onye ọbụla chaalụ na ihe dị mma ịma na ị ga-eme ka ị ga-eme. Na yara anọkata egobie gị ma ọ bụ akwaghalịba gị akwaghalị. O nwere ike ibulu nwoke nwaanyị a na-akwaghalịzikwu gị akwaghalị, ị na-ege nwaanyị ntị ma imere ka nwoke. Ịmago ụmụ nwoke na-aga afụrụ anya ụmụ nwaanyị ihe nwaanyị kwuru ọ na-amazi jijiji. Ịmago ma o mezikwune ka nwoke ọbụọkwụ nwanne ya ma nwanne ya ma nwunye ya, ọ bụrụ nwaanyị ọzọ na-achịzi ya. Ọ bụdị na nwunye ya ọka mma ka asị n'udo ji, maka asị ka nwaanyị chiba n'ime udo dị. Sofa na ọ nara abụọ agba n'ụzọ. Ọrụ ihe Chika Ọkpara kwuru oyi okwu ọkụ ya na ka ọ bụrụ ya si na ọ bụ ya ngwa si ka emesịa. Ka emesịa. Ngwa Adaobi gbanyụọ.